akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. Ya gaziere gị nke onye chiri ya zere nụ Igbo mụrụ nze mmụọ ọzọ. Nnọọ n'akụkọ ụwa n'ụtụtụ taa bụ Mọnde abalị nke 11 n'ime ọnwa Mee afọ 2026. Ahịa na-azụ taa bụ Nkwọ na mbụ isiokwu ndị a ga-eme akụkọ ị ga-anụ. Gọvanọ Soludo agago mmemme agbamakwụkwọ onye kọmanda nchekwa ya nke mere n'Awka. Onye isi ụlọ ọrụ AGDA bụ Ọnụkọ etogo amụma ebumnobi mmepe nke Soludo ji maka mmegharị Awka. Ndị agha mmiri ala Naịjirịa enwetaghachigo mmanụ dizel esuchara n'ụzọ mkpuke dị 1,000 lita na ụma 600 na Rivers Steeti. Na mba ofesi, mgbarịkọ ndị mba Israel gbarịkọrọ egbugo mmadụ karịrị 39 na Lebanon. Mata na onye apụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra Steeti. Gọvanọ Chukwuma Soludo ewechiatago n'ozuzu oke ihe ga n'anya n'ọnọdụ obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi afọ n'udo tọrọ atọ. Anambra Steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aganiru. Sonye n'ezigbo akụkọ a. Ọka akụkọ bụ Ifeọma Akife. Gere akụkọ anyị n'uju. Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo agago mmemme agbamakwụkwọ osote Superintendent of Police DSP Ude Kenechukwu, otu onye kọmanda nọ na ndị otu nchekwa gọvanọ. Ya bụ mmemme bụ nke mere n'Awka bụ nnọọ nke dọtara ọtụtụ ndị mmadụ dịgasị iche iche gụnyere ndị uwe ojii, ndị ọrụ nchekwa nakwa ndị ihe a na-amasị bụ ndị bịara ịkwado ya bụ onye ọrụ uwe ojii na agbamakwụkwọ ya. Ọnọ gọvanọ bịara ya bụ mmemme agbamakwụkwọ bụ nke gosipụtara ezigbote mmekọrịta enweghị oyiri dị n'etiti gọvanọ nakwa ndị ọrụ nchekwa ya bụ ndị na-afụ na ya na-eweta ezi nchekwa nye ya onwe ya nakwa steeti a. N'oge ya bụ mmemme, Soludo ji ohere ahụ wee too ya bụ nwoke na-agba akwụkwọ maka ịdị uchu n'ọrụ ya na ihe ọ tinyegoro nye udo na nkwụdosi ike Anambra Steeti, mee ka amata na ịdị uchu nke egosipụtara site n'aka ndị ọrụ uwe ojii dịka DSP Kenechukwu dị oke mkpa nye ezigbote ebumnobi nchekwa nke ọchịchị ya. N'oge ọ na-ekene di na nwunye ahụ gbara akwụkwọ ọfụ, gọvanọ mere ka amata mkpa ọ dị inwe ezinụlọ kwudosiri ike bụ nke nwere ntọala maka ịkwalite ezigbote ijere ọha na eze ozi ma gwa di na nwunye ahụ ka ha ubeadụ ndị na nwunye ha n'inwe ndidi, ezi nsọpụrụ na-ekekọrịtakwa ezigbo ebumnobi. A nọrọ n'oge ahụ wee mee ngosipụta ihe omenala dịgasị iche iche nakwa ihe ndị ọgbara ọfụ bụ nke gosipụtara oke omenala eji wee mara steeti a nakwa etu ya bụ kọmanda ji wee nwee nnukwu nkwanye ùgwù nye etu ihe si aga na ndị steeti a n'etiti ya na ndị ogbo ya nakwa ndị ndu nke steeti a. Managing Director nakwa Chief Executive Officer Awka Capital Territory Development Authority AGDA Dr. Osi Ọnụkọ egosipụtago obi otuto ya nye ya bụ iwu nke Gọvanọ Chukwuma Soludo mere na nso nso a bụ nke ebumnobi ya bụ ineba anya na ya bụ ihe iche aka mgba metụtara obodo nakwa mmepe n'isi obodo steeti a. N'oge ọ na-agwa ndị nta akụkọ ọ gachara ntakịrị oge eji wee nwee nzukọ ndị welitere isi n'otu ọzọ Awka Society na Lighthouse Awka, Dr. Ọnụkọ kọwara ya bụ usoro gọvanọ na-agbaso iji wee weta udo n'Awka dịka nke enweghị oyiri. Dr. Ọnụkọ tokwere gọvanọ maka ụzọ bụ Igbo o ji wee na-ahazi ihe gbasara Awka, mee ka amata na ndụmọdụ gọvanọ dịka o si metụta ya bụ obodo bụ nke ga-anọ n'ogologo oge, ọkachasị gbado anya n'ime nwegharị ya bụ isi obodo steeti ọfụ nakwa ịgbaso usoro eserese maka isi obodo. Ọ gara n'iru kwuo ọha na eze nkwa na AGDA watara ọgọdọ nye itinye ntụziaka dịgasị iche iche nke gọvanọ n'ọrụ na-eleghị anya n'iru na-atụghị ụjọ ma kpọkuo ndị bi na steeti a nakwa ndị ọ na-elu n'okwu n'isi obodo steeti a ka ha kwado ya bụ mbọ a na-agba, mee ka amata na ya bụ ọnọdụ nwere ike onwe ndị ọgaghị adabatachara maọbụ ndị ọgaghị emetụtacha ọfụma kama na ọ bụ maka ọdịmma nke onye ukwu na onye nta. Ndị agha ụgbọ mmiri ala Naịjirịa enwetaghachigo mmanụ dizel esuchara esucha n'ụzọ mkpuke dị ihe dịka 1,000 lita na ụma 600 n'ebe ha na-eje ozi na Rivers Steeti. Nke a dị n'ozi sitere n'aka aka Director Naval Information bụ nke o zitere na Abuja ụbọchị ụka bụ Navy Captain Abiodun Folorunsho bụ nke ọ nọrọ mee ka amata na ya bụ mmanụ ebuteghachiri n'aka bụ nke mere n'okpuru Operation Delta Sentinel site n'aka ndị ọrụ agha mmiri ala Naịjirịa kpọrọ Nigerian Navy Ship Sorrow
site na kepụkepụ a nụtara gbasatara ndị ahụ na-esucha mmanụ n'ụzọ mkpuke. Dịka o si wee kwuo, ndị otu ndị ọrụ ha bụ ndị na-ebu agha megide ndị na-ezu ohi mmanụ bụ ndị ezigara na ọhịa Orashi Forest Area, ebe a nọrọ wee si n'ikuku wee mee nnyocha butere eji wee chọpụta ọtụtụ akpa ha dọnyechara ya bụ mmanụ ha sichere n'ụzọ mkpuke na ya. Ọ gbakwunyere na ndị agha mmiri nwetara akpa dị 16 etinyechara 100 lita mmanụ ahụ n'otu n'otu na ya, gbakọtara ọnụ dị 1,000 lita na 600. Fọlọrunshọ gara n'ihu mee ka amata na ndị agha na-enyonyo gbafere ọsọ ozigbo ha hụrụ ndị agha mmiri, ebe ihe ndị ahụ enwetaghachiri n'aka ha bụ nke emere n'usoro ha ji alụ ọlụ. Ọ sị na ije ozi ha bụ nke gosipụtara mbọ nke ndị agha mmiri na-agba iji wee fụ na ekposara ebe niile a na-eji esucha mmanụ n'ụzọ mkpuke ma kwụsị ohi mmanụ agbụdị a na-ezo na mpaghara Niger Delta. Dịka ọ na-ekwu nwe ọnọdụ ndị agha mmiri, ọ sị na agaghị enwe ọnọdụ ọbụla maka ndị na-agba mgba megide ebe esi enweta akụnụba n'ala Naịjirịa, gbakwunye na ha ga-aga n'iru n'etu ha si alụ ọrụ n'ebe dịgasị iche iche ụgbọ mmiri si aga nakwa n'ime ime obodo ndị bi n'ikpere mmiri. Mmadụ karịrị 39 bụ ndị egburu egbu na mwakpo ọzọkwa nke ndị agha mba Israel wakporo Lebanon site n'ikuku. Otu mwakpo ndị Israel wakporo na Southern town of Saksakiye gburu opekata mpe mmadụ 7 gụnyere otu nwatakịrị. Ndị agha Israeli Defense Forces sịrị na ha na-agbado anya ebe ndị oji ngwa ọgụ Lebanon bụ ndị Hezbollah nọ, na ha amaghịkwa gbasara ihe ọbụla a na-ekwu na o nwere ndị nkịtị emerụrụ ahụ. Ndị agha mba Israel nakwa ndị Hezbollah agago n'iru ịkwarịta onwe ha mgbọ ọbụna kamgbe onye isi ala mba US bụ President Donald Trump kwupụtachara ka akwụsịgodo n'ọgụ n'etiti gọọmenti mba Israel na ndị Lebanon n'abalị 16 nke ọnwa Eprel. Ọtụtụ mgbọ ndị Israel si n'ikuku wee kwa bụ nke gbarụrụ mpaghara Southern Lebanon, dịka ndị agha mere ka amata na ha na-agbari umewu dịgasị iche iche nakwa ndị mmadụ nwere ihe jikọrọ ha na ndị Hezbollah bụ ndị ọnụọ na-anụ nwa na-enweta nkwado Iran nakwa otu ndọrọndọrọ ọchịchị. Otu Nigeria Premier Football League adọgo ndị otu klọb dịgasị iche iche aka na ntị megide ịda iwu maka usoro eji wee kanye n'abalị nke abụọ nke ikpeazụ asọmpi 2025 mapụtara afọ 2026, mee ka amata na nke ahụ ga-adọtakwa nnukwute ntaramahụhụ ọbụnarị iwezuga point nakwa ibelata goolu ndị nyere dịka ntaramahụhụ. Dịka abalị nke 37 na abalị nke 38 a ga-agba bọọlụ bụ nke a tụrụ anya na ọ ga-ekpebi ndị tụrụ ugo mmeri itozu etozu maka ogogo nke mba Afrịka nakwa ndị a ga-ebutu. Ya bụ league nọrọ n'oge ahụ wee dọọ aka na ntị mee ka amata na egwuregwu niile akanyere bụ nke a ga-egwu n'oge akanyere ya, ma mee ka amata na a ga-eme nke ahụ iji wee chekwaba ugwu nakwa ịkwụba aka ọtọ n'egwuregwu na asọmpi ndị ahụ niile. Na ntụziaka bụ nke sitere n'aka onye Chief Operating Officer nke NPFL Davidson Owumi, ọ sị na ndị otu klọb ahụ bụ ndị a na-echetara na asọmpi ndị niile fọrọ afọ bụ nke akanyere na ọ ga-ewere ọnọdụ otu ụbọchị akanyere nakwa oge ese na a ga-eji wee malite ya. Ya bụ mkpebi bụ iji wee fụ na enwere ịkwụba aka ọtọ ime onye ukwu ka emere onye nta na ebe egwuregwu nakwa ichekwaba ogwu nke asọmpi ha nakwa mpụtara so ya. Ya bụ ndị otu ligi gara n'iru wee gwa ndị otu klọb dịgasị iche iche ka ha ghara ịyọ ayịyọ ka a gbanwee ụbọchị ma ọ bụ oge a ga-eji wee malite egwuregwu ndị ahụ, ọbụnarị n'ebe ọ dị ka a ga-asị na ọ dagbacharị ha n'usoro oge nke ha onwe ha. Cheta na ị nwere ike isonyere ABS n'akụkọ nakwa ihe mmemme ndị ọzọ anyị na-eme ebe ọ bụla ị nọ n'ụwa site n'ịbanye na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. Banyere na YouTube chanel anyị na ABS Radio Television. Sonyere na social media handles anyị na ABS Radio Television na Facebook nakwa ABS Radio TV na Instagram na X. Gị nwekwazie isiokwu ndị mere akụkọ anyị kọrọ gị. Gọvanọ Soludo agago mmemme agbamakwụkwọ onye sekuriti kọmanda ya n'Awka. Onye isi ụlọ ọrụ Agda bụ Ọnụkọ etogo usoro bụ ọkaibe
Gọvanọ Soludo ji eweta mmewegharị nke Ọka bụ isi obodo steeti a. Ndị agha mmiri ala Naịjirịa enwetaghachigo 1 lita na 600,000 nke mmanụ dizel esutara n'ụzọ mkpuke na Rivers steeti. Mwakpo ndị mba Israel si n'ikuku wee mee na Lebanon egbugo mmadụ karịrị 39 mata na onye apụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo weghachitego n'ozuzu oke ihe ga na ya n'ọnọdụ obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi afọ n'udo tọrọ atọ. Anambra steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aga n'iru. Sonye n'ezigbo akụkọ a. N'ebe a ka akụkọ ụwa kọrọ n'ụtụtụ anaghị ndị haziri akụkọ ụwa mmekọ ka o ruo gị ntị. Abụ m Ifeọma Akife na-asị gị deme maka isonyere anyị ka ọ dị.